obi anwụrụ bụ nke jupụtara n'ikuku dịka ezigbote nwa amaala ama ama nke Ifite ogbe Adiji Ebenesi Nnobi na kansụl ime obodo Idemili South bụ Chief Alexaner Ezeonu bụ onye nke a nabatara n'otu ndị nze na ọzọ nke ya bụ obodo. Ya bụ ihe mmemme bụ nke jupụtara na ngosipụta omenala dịgasị iche iche bụ nke dọtara ndị nke si na ngalaba ọrụ dị iche iche, ndị nze na ọzọ, ndị ichie Nnobi nakwazi ndị enyi ya na ndị kene chere ezigbo echiche. Onye nta aka anyị Ifunanya Nwankwọ ga-ewetara gị akụkọ. Onye ndu ndị nze na ọzọ Odokwe ọnọsoro eze Nnobi ọzọ afamozu agụ nakwazi ichie Ifite ogbe Adiji Nnobi Chief Linus Ume kọwara echichi ọzọ dịka echichi ndị nze ma bụrụ nke ekepụtara ụmụafọ ndị nwere akparamagwa doro anya nakwazi ndị bụ ndị amara dịka ndị na-ejigide eziokwu, ikpe nkwụmọtọ, ndị na-adị uchu ọrụ nakwazi ndị na-eweta udo na ịdị n'otu n'obodo Nnobi. N'okwu ya, ọzọ Ezeonu kọwazinu echichi ahụ echiri ya dịka nke dabara adaba ma kwe nkwa ịga n'iru n'iweta mmepe dara ụda n'obodo ya. N'aka nke ya, nwunye onye merubere mmemme a Lọlọ Cynthia Ezeonu kwupụtara afọ ojuju ya isonyezi dịka lọlọ n'obodo ahụ, kwe nkwa ịdị na-adọnyere di ya ukwu maka ọrụ mmepe ndị ọzọ. Ndị sonyere na ya bụ mmemme gụnyere Chairman Ifite ogbe Adiji Nnobi Comrade Stanley Izuegbunam, Chief Hamilton Ezeonu, Chief Obinna Ofudo, Chief Sunday Ezeoke nakwazi ọtụtụ ndị enyi ndị ọzọ. Bụ nnọọ onye toro ogogo ahụ ọzọ Ezeonu nọzi ugbu a gwazieni ya ka ọ gaa n'iru akpa agwa gosiri onye ọzọ dịka o sorogoro n'ime ha. Mmadụ chi ga-alụ ọzọ ọ bụrụ onye nze o zere ajọ ihe na-eme ezigbo ihe. Eji mara ndị ọzọ n'Igbo bụ ichi ọzọ saa ile wee na-ekwu eziokwu, ị na-abata respect adịa. So wee bụrụ m inwe aṅụrị na m esonyego n'otu ndị dịfa bụ nze na ọzọ ndị a na-akpọ lọlọ nze na ọzọ. Ịbịazi kene ọzọ Ezeonu nakwa egwu ushe ndị nze na ọzọ Nnobi gbalụ, egwu ụmụ nwaanyị gbalụ na mmọnwụ gbagasịnụ mere ya bụ mmemme ka ọ daa ụda. Ifunanya Nwankwọ n'akụkọ ụwa ABA.